nna ekenekwa gị abịara m na obi gị tata ihe m ji wee bịa ebe ahụ bụ na o nwere ibe na-agbagwoju m anya wee sị ka m bịa na ama m na ihe akọwalụ m ya ka ọ ga-esi wee ghọta ya ụmụ alụ nteje ndị ọzọ kwu onye ọbụla amasịala ya mana ihe ebu ụzọ kọwado olu m aba gị a na-agwa ụtụtụ gị ya ka ọra na eze ndị na-ekiri anyị wee malụ onye na-ekwu obodo onwe biro ana m agbalị ọsọ mụ na eze eze ka anọ nwa na mmadụ kwuo nke dị mmadụ abịa bịa eme gịnị pịa anya mkpala ma ọkpụrụ ya obodo ebiro onye nwe ga-eme gịnị ga-eze ndụ ma ọ bụ mmadụ gụtara memere gịnị gụtara nna ihe anyị na-ekwu iwe nwa bụrụ okwu a na-ekwuru okwu ụmụala okwu a ga-eji wee mụta iwe ha ga ụmụala future generation ndị ya abịa ụwa ma ọ bụ na anyị nọsi ya pụta ka a na-asị nọ ntọ na ana ntijiri iwe enwe ya ghọtara n'ibe na mma ekwu onye mma ekwu dapụ ndị mmanụ ekwuru n'ụtọ ka ibe si bagịnị kọnwụrụ anyị ka histri nteje ka nteje si wee dị ebe nwe anọta anụ nwebụ nteje ka isi wee mata mmesi kọwa ka m na-akọwa nna m mụrụ m amara ka nteje si wee bido nna m mụrụ m amara ka nteje si wee bido nteje bụ ndị abụọ ọgwụ ide bụ ide eriri bụ eri gaadị ebe a gwara agwụ na ọgadị onye Izrel mụrụ anyị onye akpọ gadị onye Izrel mụrụ nteje mụọ agụleri mụọ nsugbe mụọ igbo arịa m mụrụ nteje abụọgụ bụ abụọgụ ide bụ ide eri bụ eri gadị ọnwa rekọd ọzọ mere nsogbu tiri mụọ kụziri wee tie 1979 nji Abakaliki na nke Ekolo ọ dịrị ihe na-ekwu so na mụ bụ onye nteje abụ bụrụ onye ebe nwa agadi onye Izrel ka m eji m anya isi ana m agwa ya mmadụ mgbe oji bịara ebe o wetara masị ọbụ akọwara nya ọsa m dị very correct masị Jude so na etu nna m si gba m maka na ịma na anyị bụ Igbo a na-enwere written history n'ọnụ ka anyị na-akọ ọ dị iche na nke ndị ọcha na-ede ede onye nna m kọrọ m ka m kwuru iwe den wee tresi mụ na onwe nke mmụọ nụtara m okwu katikizim ọbụma mara ya ọbụma na-echetakwu ya ma ya chọpụta na anyị bụ ndị mmụọ ga-abịa bụ now o nwere nteje ịkpọrọ nteje abụọ ọgwụ o nwere ikike nwoke a na-akpọ eri ike onye nteje bụ onye bụrụ nteje abụọ ọgwụ ide ịba ha bụ nteje karịsịa Naịjirịa niile na-anụ ọgwụ nteje nke nyere pawa ahụ nwanna m ahụ wetara ya were egozie nwa ya onyinye ka ọ bụ abụọgụ abụ bụ onyinye ka ọ bụ nna ya nyere ya nya na-ekwu ya mere ndị ọbụla soro nteje ọbụla ga-emere ndị ahụ ka ọ bụ na nna m emego gịnị onye gị ọbụla ikike nteje nwere ebe a na-akpọ eze ebe a na-akpọ eze ọdịnala nye eze ọdịnala ebe ọ dị bụ na Ikenga ya nọ nnete eze nteje bụ eze nteje ana m echekwa nọ ndị be okwu efuna ya bụ eze
Ikenga Bweze. Ndị Abụeze bụ Ikenga ebe akọ okwewu bụ Nwadiana. Welu mgbe onye oyibo na-abata ka awasị n'ụzọ onwe a ụzọ wesị ebe anyị nwa dere otu ọcha pụọ na 7 mile wee jebe Ọnịcha express aka nọ ụzọ a ga-ejipụ 7 mile wee jebe Ọnịcha sizi ejebe otu ọcha ụzọ agara ime azịkiwa olure 1959 ọ sị na ebe anyị bụ otu ole nsi esi ewere nye atụta ekolota weta ekolota 1959 ụzọ asị otu ọcha jere oyi agụ wee pụọ ojebe Ọnịcha ebe anyị nwere eze ọbụla Ikenga den okwu evu na bụ ụdị ibe a na-eme mmụọ na-eme ihe politiks gagagara ndị na nwere ịkpaziri ike ọrụ na-akwụgharị nkwụgharị ọwa pụta bụ oyibo weta chieftaincy affair okwunebe ahụ ndị a na-ebe ezi nzari wee jee wee gba ndị Ikenga were pụta anyị kedu ka anyị isi ebe a bụ ndị nna oche ọgwara m enwere nkwụgharị ahụ gị bụ enwere ji aka ije lụba ebe ahụ onye Ikenga pụta ụzọ jebe agụ ndị ijitanyala ya ebe nwere oyibo akara pụta ụdị okwu ewu na bụ chief warrant chief maka na anụ m warrant chief a bụ rinne enwesịrị mana obodo dịka ịgbagharị ya mmadụ gbagharị ya okwu ewu na walụ ya walụgide ya n'ọkatazịa fesi evite nteje bụ aka ukwu na nteje abụọ nteje bụ aka ukwu na nteje abụọ ite na-akọ narịsị na jiji ibibe mgbe gboo bụ iwu ọrụ ugbo ka eji eri mgbela adịrọkwa na mgbe ahụ exchange trade by barter ka a na-eme ihe baịbụ olu ji ọrụ ugbo ka anyị na-alụ ọkụ azụ nta ọkụ azụ nta ọrụ ugbo na nta ka esi wee nweta iwu ha na-akọpụta na nta ka esi wee gbata akpụ a na-eri ya ma nke a karịgoro na okwu ewu na wee alụrụ ya ụkatazi ya wee ụtazi ya ivite netis n'ụdị ejimanyazi ivite kwụsịzịa ji okwu ewu na-enye ọda ndị bịa abịawa na-agụ ivite apụta ibe ji gbara dị nnekwu onye ji emeli nna yes eji n'ọbịa enye ọda atụsịsị a na-atụsị ji abụ ntu ndị bịa na-ebu na-ana na-ebunagari ya na nke ike aka ọ na-abụ na nzọ bụ ọlọ o ji edu pawa a na-ebunagari ya meta okwu enwere wee merezie na onye ivite gbogbuo anụ dị nnekwu maka enwere nchi enwere ebe nta ụmụ ha lụrụ dịsị na ọgwa ewere mgbolo ewere mgbada ọgwa ewere eze ọgwa ewere ezi ọbịa ọgwa ewere atụ igburu anụ ya okwu ewe na anụ ya ezie ndị otu ya ebi ijebe ya ya ka ya ewe ndụ for years because all those things the mma the idea okwu ewu na wabịa wachali ndị otu ya wabịa wesue ọbịa manye ọkụ okwu ewu na-esuli ọkụ ọbịa mokpo okwu ewu na-esuli ọkụ ndị otu ya awanu ọgwụ ada anakọrọ m nna m nwa wee nọ nna m nwa lute ụka azụ ọbụla youngest person so wee gba egbe ahụ egbe ya dịwu nkọ ya mụ na gị nọ mụ ji taa mụ ka enyere ya egbe eji n'ọgwụ ada sọ m nwere ya ahụla dị ite niile awanu si ọgwụ mesi okwu na wee je wee nakọ ibe anyị niile egbe yi dapa m egbe adị ozi n'ibite egbe eji wee nụ ọgụ yes ọgwụ ada ahụ ịmalụ ziri oji nakọ ọwa ọ dịwa ndị chalenjiri ya maka na anụ m nọọ ivitere n'ọgwụ a bụ ọ na-abụ adị nụ nkeje na iwu ma ndị pọwa nụrụ ya bụ gịnị ivite nkeje abụọ ebe anyị gasụọ obiama ebe anyị ọkụ obiama iwe ji ọrụ ya bụ n'aka ya ọ bụrụ itolu ọdị ntomudo dọ akwụkwọ ụma akwụkwọ ma bụrụ eji ekechi agidi ma alele chekize ka esi wee ọrụ ya ma ubiri eji akpa akpa ebe eji ọrụ obiama
ọjọ́ ọzọ ibite mma ewere katara wasi kpa anyị sekwa n'okwu ya ma ozi ya wee nye kpa chalenji ebe ma gịnị awajere kọt kpere ikpe awaji ibitara autonomous Ano maka autonomous ibitara ma mo mụrụ ro judgment of 1914 ma chief nne kolo na bụ igwe ibite nteje abụọ so anyị sozi ndị ike organize nteje megene use igbe nke ni ọ bụrụ nke anyị bụzi nke ma chief but when na so ama n'onwe na-ekwu ewere onwe anyị ọ ya mmazi n'ọnwa mgbe mbọ nke ụwa ka nwa eti ya ka na cheta to that ka anyị na-atụ autonomous yes apụtazi ya ndị eleman ahụ ya na mgbe okwu efu na chewali na Chinteje o wee fesi ya ibide wee jebe kọtụ uze ka ha nwee judgment na 1914 wee bụrụ autonomous igwe that is ma chief na chief warrant chief yes na mkwa ya kwa esi wazo lole na olema kuma hapo ole nje so lole baba bila tabe ma chief olema but the first flower ibo data na ibo olema we want to organize apaka azole mendo sina n'otu ọcha nwere lọ na 7 mile mgbagiwa before Goma another things olemesa na ba na mwa mabu na ba mwa chibi ina agbe ma no be chibi kina na gene inaja ngara onwere anugo m na ibite nwere boundary adjustment nwe plan so no okwu gbasara ya na igwe okwu efu na ka esi wee see the plan message ikpe ibite wee nwere ya a na-akpọzi ya community gene land communal land ibite 1914 ya bụ nke a ndị asiziri akwụkwọ ekita abịa bụrụ n'ebe a na-akpọrọ izu akọ na ekolo anọ m ebe ekwuru mana ibe na-enye m nsogbu n'onwe nke m bụ obi adịghị nwanne gị a na-ekwu ọzọ na-ekele na-achọ ya enyi ya ego aka yi wa kọrọ atọ iwe otu mmesịkọ ọjọọ ka m kọrọ anyị ebe ya abụla ọnwa ebe ọzọ ịchọkwa iji omeju chekwali emesịrị 1978 nwoke a na-akpọ Ọbasanjọ mgbe ọ na-achị ụwa sị na egwu na igbe nwere eze abịa na Benin mgbe amụọ ka m bi na Benin maka na achọrọ m anyị nwere nchogbulu eju ewu ya wee nchọrọ eju ebe ahụ bụ na okwu efu na o kwere m na ma na otewa aka ọ chere ma mụrụ mma ikwudeli ya ya na mgbe abụọ ọ chesịrị nwụrụ na ọ nwere onye ọzọ bụ ụlọ eze abụnụ onye sọpọs ya ebi igwe na bịa na-ekwu nwa ya ada nwa ya na mana oge a bụzi oge a na-ewu kịta ọ bago bụ nwa ya ahụ Ọbasanjọ wee nye na 78 na igbe nwere eze ka ndị ọbụla jee nwa eze na beva na ka yi owepụta disiperi chief kịta na-ewu ya bụ lasịrị igbe nke 78 Bini ụlọ ọbụ ọbụọ dị ka ọ ya adị ọba Bini obodo dị iche mere ikebe na Bini West ahụ ma a na igbe azọbara ya azọba atụbara ya atụba ekwukwara eroteti ya kacha iji wee wepụta ya dị Sami Nkalagu onye mmiri ka ọ bụ oke nọ mgbe a Ọbasanjọ kwuru okwu ahụ Nteje wee tụọ elu wee sị ibitelakwa autonomous ha autonomous ibite ka ọ bụ na mana nke a bụ nke guides Nteje niile Sami Nkalagu jere ya bụ the first person jere ya na bụrụ ndị okwu ewu maka anụ m na azọrọ ya azọ mgbe ahụ emere votu ejere eke igbe Nteje ilesi wakene ibitewari ya win ya wote mmepụta mmeri machi win zi ezi Nteje so Sami Nkalagu bụzara gene igwe ọnụ chieftaincy afe ọ bụrụ igwe ọ bụrụ eze ya na ndị ka bụ eze na-ekwukwa ya aka dị ebe a ma ya
Ikenga Nteje. Okay, I'm going to Ikenga. Then Ikenga, he meant Teja. Ikenga is the Ikenga. Mamwazo, Machala. None be Ikenga. That is Ikenga. Come on, you rose. You rose. Okay, Jamaya. Ndi Bueze Nteje. Ni Rueze Ikenga. Ikenga Kajamakita. Ni chichi vamos a eso na modo de la playa pa. Vamos godia. Kazi wagi na. Makana nwere mgbe m kasị na eze igwe Nteje ya na-eroteti kpata na Saminkala Gwochisi makọlụ wee banye makọtile onwe ya o winiro ma ọja mfọsụlụ onwe into wee chia Wachizazi ya. Chibazia, we are Chalian like a beginning. Sovia. No, Janante, beginning, Sovia, and the Rippanaco. It a code, Odo woman. It wasn't Challenge of NDU one into the Rubin Union. Goes to Epido. Of course, a bit of no, even other can you catch cut a woman with open. I'm not what did you born with? Where are you? Since it told money and one body. What I got, but not Moton, where you get a name, what's it in my company? Some son of Babas could not take it in as you go, such a more. That's why I be Example. When you believe our boss, I want you to tell you, Papa, do back car. Yeah, come. When nobody talk, why can you talk about him? Well, now was no one check up. Some now basket over the body basket again. Or good. I was up to see my motor bonus to God for 3 years. When he gave born with the belly. NDU bukanu sila aya. No, but when you have a double cancer, you have COVID. When we get you over this chieftaincy after a passenger, because you want to company. Can we have NDU? And not to see our own soup. Why you going to be chief? We are making no longer. Why you book again? Possible book a meeting. Only welcome us, and the one of the Jaga. No, actually, yes, I can never give her. Oh, Jagamu, this is okay. Can I tell you with Aja? Then the book has only been when you chief report or meeting. Okay. That's what I was saying. I want to NDU, the development union. The Malaya be a first prison general in NDU. Whoa. Okay. Yeah, but first president general. Imo even juwana jobu ka mutasia. Ewoya. Application ni no mo na computer ka we amas na nke nwa bo de nwa ka osi wede. Nke nwa bo de nwa ka osi wede. Kana nwere mgbe emekata na Facebook ndị be nwere nwa ndị be okwu ofule. The post na asị na ndị nwa na-aza eze na ebe eze dị bụ na bebe na ọ bụ na ewetali eze na udo ya adọrọ na Nteje wee na-ede mgbe na-agụsị ya na mụ makwa na o nwere ka esi wee kọrọ m akụkọ na mgbe okwu ofure na-achị Nteje na ọ chịrị Ivite bụ autonomous okwu abụrụ okwu abụrụ udo mere na ọnwa ndị na-amalụ wesị ka m bịa ka njụ ka akọwa ya taa na-enwe na amụtawo m na nneneta ebe eze Nteje dị bụ na Ikenga ndị iru eze n'ebe bụ ndị bụ original eze na nke a na-azọ ya bụ warrant chief ya bụ nke chieftaincy affair ya bụ nke a na-azọ na-eso okwu na Nteje nneneta eze bụ eze bụ na Ikenga ka ọ dị amụtara m ihe taa na-enwe nna ekenekwa gị daalụ lie nne
ọnwụkwa ebe ọzọ gbagwojuru anya anyị mbọsị ọzọ anyị ajakwa maka ya sị na nwata bụ ihe gbagwoju nwata anya ọ bịa jụọ okenye ka o wee na-amụta ajụrụ amụ nke ma m na-ekwu ya kama na ọ nke adịga njem na-ekwu ụmụọrụ adịa bịapịa m mkpana ma chọrọ ike adị ọzọ m kpapịagbuo ma chọrọ m nke mma dị ka m na-ekwu ekwu anyị ka ya abịakwa mbọsị ọzọ anyị ka ya abịa mbọsị ọzọ nweghara ibe ọbụla anyị chọrọ ịmụta bụgodo ibe ọdịnala anyị aja maka na asị nọ nke onye na-amalụ ọ jụọ okenye n'aka dị uru ji anọ n'ụlọ